onye ọbụla na ị na-like gị kpọrọ gị blọk ya agbakwala otele gị mara gị na WhatsApp ihe ọ sọkwara nwoke nye gị n'ụwa ọkwa ịhụrụ ikpu gị anwakwala anwa ga-eji ya ịhụrụ ndị n'obodo oyibo anwakwala anwa ga-egbara ahịa ya na WhatsApp onye dị serious bịa onye adịrị nọmba m ga-akụ gị blọkin ị na-aga like now m ga-akụ gị blọkin ị na-aga like now ị bịara ga-ede nọmba na comment section ị na ihe na-agwa gị na yes sir ụtọrọ ọcha kwenu ihe m kwue na ana anwakwala anwa ịmara dat na gị nwa ihe ikwu ebega for interview nwoke kpọọ gị gị na wee ego iji eme biznes ego iji ebupụta ahịa nọkwara onwe gị ịchọ di nke na nwoke kpa nkata ya wụrụ nkata di ka ụnụ kpaga yes sir mewele n'aka nnụnụ fefuru efe achịga nnọọ ka wụọ gị tọchaghọ ezigbo ọcha bịara nga atakochi enyere m ara mbụ ịbịara nga achị ka ọchị Chineke agba gị ọkụ ihe mbụ gị bịa nga abịa m ka m mata whether m ma chọta dị na your platform m na-eso gị for a very long time sir m chọrọ ime gị interview ka m ga-ime gị before di enye nwebe m di interview ka ị bịara for interview yes sir abịa m for interview were fonu gị dewe n'ala gị biri ọtọ n'azụ okay sir tọnụọ asị gị tọnụọ gị kwụrụ gị farịwa ka fan tọnụọ gị kwụrụ iyi n'ime ọwụ jin ka ọwụ nika ọmụwa eyi m tight na gown m dị short na so eyi m tight ana iyi pant yirikwe tight ahụ akwụ ya eyi m pant eyi m tọsọ tight maka ike m izi ịga gbanyụọ fan ahụ fan adịrọ on aha gị afa m bụ nke m anya fụlụ ugo ịlụọla di mba alụbe m di ịmụọla nwa mba amụbe m nwa iwe onye ebe abụ m onye Anambra steeti ebe na Anambra onye ihe ala gịnị kọgakwanụ ga-arụ ọdịghị isi mgbaka nwere ụkọ isi ọdịghị gịnị eyi yogo gị gịnị eyi ebe gịnị eyi ebe isi arụ ọdịghị gịnị kọga nga ka ị chọrọ ịnọ gosiwe si nwere nsịkọsịkọ okay sir I'm sorry sir asụkwara m bekee gị ịbịara nga eyogo ịsala ahụ taa asala m ahụ sir elee ihe eyogo ekwedo gị n'isi eyogo gị ma na akụkụ onwere ewe n'iwe ebe na Anambra ka isi abụ m onye ihe ala ebe na ihe ala eze atọ n'ihe ala ebe na eze atọ n'ihe ala ndị aka odozie n'ihe ala ọkụ ịma na ihe ọbụla anyị na-ebe ebe a na-aba n'ihu akwụkwọ dum m gaa n'iru mewe gị interview yes sir nọrọ ọfụma welitete isi gị nọrọ ọfụma ịbịa nga bịa bendịa onye hụ kpọ oshi achagha na ya dịka ọkpọ oshi achagha n'ime nne gị na nna gị ha dị ndụ mba nne na nna m anọ donna yes sir ndị gị anwụọ na gịnị gbukwurenụ ha arịara ọrịa ọha kara nka nwụọ akara nka nwụọ donna thank you sir ọnwụ nka na famili ụmụnne gị ọ dị ole ụmụnne m dị 5 enwere nke ara agbagha onye nke ara na-agba enwere nke wee onye oshi onwe dị nke na-ezu oshi enwere nke garala nga onwebe nke gara nga paga na nne gị ha mụtara onye akwụkwọ n'ụlọ unu mba nwere onye mụrụ unu imbe ọ nọ na famili unu sa imbe ọ nọ na famili unu mba ya enwere mbesa ịma nri eshi ama m esi nne ọfụma
Akwụkwọ ji adọ gị. Mba o. Ụkwara ada. Imele nwaanyị na nwaanyị mbụ. Mba o. Ị nwere vibrator? Enwekwa m. Ị nọrọ na nrọ ga ịhụ ndị ara ha na-achụ ọsọ ga na-agba. Mba o. Onye ara ọ gbaala gị akantị mbụ? Mba, onye ara amabeghị m akantị mbụ. Ị rụọ n'ọrụ ọgbanje mbụ ma ọrụ mọmị wata bụ nke papi? Mba, nwebe nke m mere eme. Iji ekpe ụka kọwa ọdịnala? Ana m aga ụka. Ụmụ nwoke ole tarala gị? Ụmụ nwoke na-abụ. Aha ha? Emeka na Chibụzọ. Ị dịkwa afọ ole ha? Saa? Ị dị afọ ole? Okay, anọ m 26 years. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba, agara m ụlọ akwụkwọ mahadum. Ka ihe ị na-arụ? Ana m azụ afịa. Afịa gịnị gị sị na-azụ afịa gịnị? Na ma mụwa amụ. Afịa akwasa. Akwa. Gị sị ịzụ afịa. Nwee ike gwa m na afịa akwa gị sị na-azụ afịa. Ya dị ka ọwa ahịa amụ. Iji agba akwụla? Mba o, adị m agbakwa akwụna. Nwoke taa ga na-akwụ gị ụgwọ. Adị m agba akwụna, nwoke ahụ Nwoke taa ga adị akwụ gị ụgwọ ka onye lakịrị ga-enye free. A na-akwụ m ụgwọ. Gị sị na-eji agba akwụla. Adị m agba akwụna na mgbe mmadụ tara gị gị narị ego gị sị m na ị na-agba akwụla. Mgbe mmadụ bịara bịa taa gị enwere onye jiri ị na-anarị ego Chineke agba gị ọkụ. Ị ga-agwa mmadụ sọ ịlaikịrị ya onye ha laikịa gị ya bịa mitie gị tata gị gị were gị narị ego. Ọyị m nwoke na-atanị m na ọta m ntị ọyị m nwoke chọọlụ m ego ya achọọlụ m ego. Ajụrụ m gị ihe ata gị na ego gị sị ewela iwe sa mebe na m aghọtara Igbo ịsụrụ asụ. ị ga-aghọta. Mechie ihu gị ọfụma. Achọ m data ọchị n'ihu gị ihe a. Yes sir. Ekpo dewere ihu nnọọ ka onye mere escape abino. Ị ka nwere enyi nwoke ugbu a? Mba, onwere onye ji m. Eji okpu ata gị ka gị eji ata gị without? Eji okpu ata m. Iji aṅa amụ? Mba o. Ego inyelu ụdị mkpu ị na-eti? Mama were ụmụ nwaanyị si eti mkpu ka m si eti. Jee mkpu nke gị sị na ma wee ụmụ nwaanyị niile nọ na-etikọta ụlọ nwere otu olu. Jee mkpu nke gị hịa nwoke ọbụla laikiri mkpu gị ya laikia gị ya kpọọ gị ma ọ chọọ ya hapụ. Ịsọ gịnị? Listen, ana m egwu here. Don't come here to play with me. Msi gị tie mkpu nke gị gị ga-emeghe isi ụta ka nkịta epetịga. Eweli iwe sa. Jee mkpu gị ka m pụọ here. Amakwa m eti. Ewu. Ona ka m si eti na mmadụ m eti. Onwe nke mma anya. Genotype go. AA. Blood group go. O positive. Or your number. Kebishina no yana. Lagos. Lagos. Boy your number. Okay. 090 61 821 895.